ebere na-emere m onye amaghị uru mmụọ bara n'elu agbara ọfụ anyị nọ n'ime ya. Ọ kachasị mmụọ nwaanyị ikwu nne gị maọbụ mmụọ nwaanyị be nna gị, ya bụ nke a na-akpọ ogwugwu maọbụ agbara nwaanyị maọbụ alụsị nwaanyị dịka o si dị n'asụsụ be nna gị. Ebe a nọ n'ụbọchị taa bụ mmụọ a na-akpọ mmụọ nwaanyị a na-akpọ ogwugwu amaghị onye ọbịa. Ife ya bụ ife pụta bụ na ya bụ mmụọ maọbụ ogwugwu ọ maghọ ma ịbụ onye ọbịa ma ịbụ onye ala ụlọ. Ọ bụrụ akwa na ị nọ na nsogbu, ya bụ mmụọ ga-agba alụ ọgụ. Taa ka a na-agba alụ ya ọta n'asụsụ Nnewi, ya tata ka a na-eriri olili a na-eriri mmụọ nwaanyị. Ọ na-abụ ọ bụrụ na ijewe nsogbu gị nwa bụ nwata nwaanyị maọbụ nwata nwoke, kedu ka gị na mmụọ nwaanyị be nna gị maọbụ mmụọ nwaanyị ikwu nne gị si wee na-eje? Kedu ka unu si wee na-akpakọrịta ụka? Maka na ife ị kwesịrị inweta na agbara ọfụ a abụghọ mmụọ. Ife ị kwesịrị inweta na agbara ọfụ a wa akọ na uche eji eso mmụọ. Ka a gwalụgo mmụọ asị gị jee ka ije bute mmụọ dọba na be nna gị ma ọ dọba n'ikwu nne gị. Ọ bụrụ na unu n'anya unu ga-afụkwu na ụmụada Edo anọrugo n'ozuzu oke ya. Ọtụtụ ife dị iche iche ka ị ga-eji wee jekwu mmụọ. Ọ bụrụ na enwere ife na-enye gị nsogbu, gị nwa bụ nwaanyị jere ije edi, ugboro one ka ijegoro na mmụọ be di gị, ugboro one ka ijegoro na mmụọ nwaanyị be di gị, ugboro one ka ijegoro na mmụọ nwaanyị ikwu nne gị. Ị na-achọ nwa, o nwere ndị na-enye gị nsogbu, ndị amoosu ọ na-enye gị nsogbu, jegodi ya na mmụọ nwaanyị ikwu nne gị. Maka na ọ na-abụ ọsọ chụba nwata ọgba na ikwu nne ya. Ọ bụrụ na ị na-ezi anya, ị ga-afụ ka ndị mmadụ na-abịa na n'ikem n'ikem. Nke a bụ ọzọkwa mgbe a na-asị na mmadụ na-adụ ka arụsị ọ na-efe. Ọ bụrụ na ị na-anya, ị ga-afụ na ndị bịachara na mmụọ bụ ndị rijuru afọ, ma ndị si esi mba ofesi wee nata. Inekwa anya, mmọnwụ ga-agba n'ụbọchị taa. Ọtụtụ mmemme dị iche iche ka a na-eme. Gị nwa bụ onye na-ene m anya, kedu emume a na-emerụ mmụọ be nna gị ma maka ya? Ndị be nna gị ọtụpụcha gị ife unu ji wee biri. Ndị nwa ka ọ dụziri iji aka gị wee zaa ajụjụ a, ka m hapụ unu ka unu were anya unu gbaa ekeresimesi ka nje ka m pụta. Ha si na anyị si na mmiri na anyị bụ abụọ na anyị bụ mmiri na anyị bụ ndị abụọ na anyị si abụ udo ka anyị jiri bịa. Udo dị n'obodo, ndị aka nna ya abụọ ka ọ lụọ. Udo ka anyị jiri bịa. Udo dị n'obodo ka nna ya abụọ ka ọ lụọ. N'ogwu ọmọbịa ọmụọ di m agụji ọfọ omenka afọ n'anya. Anyị apụtakwara nna otu a ibe anyị na-ekwukwa okwu ewu, onye chụwakwa anyị na ọya ada, onye anyị na-achụ ya ada. Ekwekwena ka ọgba aghara dụ, onye ebutekwa ọgba aghara ebe a ya na-ahụbara ụlọ n'ụlọ. Anyị mechie ibe anyị eme nchi ewu ofe n'anya. Ọbịa anyị nwee nkwụ anyị enye, anyị nwee ọjị anyị enye, anyị nwee anụ anyị enye, anyị nwee nri anyị enye. Mana ibe anyị na-ekwu okwu ewu na anụ ọbụla nwere ọnwa. Anyị na-ekereti wa awareness ka anyị na-ekereti ibe anyị na-emepe awụ ka mmadụ na-eche njigo mmadụ n'ogwego onye nọ n'ogwu na akaka ya ama nke jiji na ama ya.
I don't know.